ekene na ebunyi na-ekene ihe na-ejele Igbo ozi Igbo ndị ma na-ege m ntị, ndị ma mụrụ m eburu mbata n'ụbọchị nke taata na o nwere ozi dị oke mkpa eji bịa maka okwu SS Power na-ekwu maka ndị mmeli, maka o nwere ihe na-ewu na ana Igbo akịta bụ ndị mmeli. Otu aka ekwubere okwu mana so much thank God na some people are taking interest in it, and also thank God na mmadụ dịka SS Power na-apụta itinye ya bụ okwu ọnụ maka ihe ọbụla ha na-eme. Bụta ha pụtara na pollute anda mmiri n'Igbo anyị. Onye ogidezi ala ọsọ na ọ bụ onye mmiri, onye zuzugide megide ihe dị ya mma ọ pụta megide ya fụ na ihe agaghị ọlị eje mara ihe na-eme ọmakpu na-edeceive a lot of people. Maka afụbeghị m dọkịta na-agwọbara onye ọya dọkịta ịma na arụ adịrọ gị ịpụta na-agwọ ọya. Ihe ka isi wee save ndị na-azọ is not possible now. Biko egwe ndị ma na-ege m nke asị m biko ka anyị were vidiyo anụnwa take ya very serious biko na ekene na ihe SS Power na ndụmọdụ ọdụlụ ndị mmiri na ihe okwuchakwa na ha na-aga enwe na mmiri na mgbe ha kwesịrị iji aga na mmiri na mgbe ha kwesịrị ha, ma ndị na-aja na mmiri pụta ije na-eme iti nwaanyị na-eme iti nwoke ịpụtakwa iburu onwe gị na ije na mmiri, na ndị mmiri na-enwekwa n'iwe na ndị mmiri ngwazikwa na ihe ha na-asọ nsọ. Biko ibekwana onye mmiri nwekwana intention ka ejele ọlụ gị olu mmiri makwa ihe ọzọ ịchọ ịma maka mmiri. This video is for you, please watch ya to the full ka ịghọta ihe dị video na-ekwu ọfụma. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu owu na ọnụ na-ebe SS Power kwapụ n'ọnụ na Gulere. Agwara m unu si nwere n'okwu mmale m maka na na-ekwupụ nke mmele mekwụsị ọzọ na-eme onye na-ekwu nwere ebe ọ na-eme. Agwara m unu mbụsị unu na bifo una na-akpọ mmadụ na fon ka ọ bụ na-eme anything pụọ na ya video call ka unu meke chọọ na mmụnwa bụ SS Power na-ekwu meke nụ chọọ na mmụnwa pụọ na ya video call bifo na ya kpaba kele ebe ọ ga-abịa na ebe anya na-abịara. Iwe nji wa bịa taata dịrị nne too much ọ bụrụ ofu ibe ka ndị bịa mana mmekwute ebe ike ga-adị m unu malụ na ọlụ riri m nne na-arụ unu na nyere mana ọtego mbịatalị ụdị anụnwa bịa otu ezigbo aka mụnwa ka ndị be anyị na-eme gịnị na-ajụ m ese too much. Eseba na-ajụ m bụ ezigbo test ọ nwere nke bụ aja ese. Mmebidogodo n'ebe ibe gbasara mmiri after ibe gbasara mmiri mba n'ibe gbasara nchụ aja biko na nwere ndị na-ajụ m ibe gbasara mpekwu ma nke mma kwụwachalụ na ibe niile ibe ọ na-alụ. Nke izizi bụ na ị na-aga na mmiri ọ bụla ị na-aga na mmiri na-agbalị ga agbata ndị mmiri biko nwanne m mee ka echi ọ na-esọrọ nsọ ya azụkwana bụ obule echi na-ebu eke ka ọ bụ echi na-ebu ha bụ ịchọrọ nje na mmiri otu ata dị ọkwụ na ndị 4 nke na nwoke emitina mmadụ receive na-egesi gị na ike adịrọ na mmiri nnukwu ike dị na mmiri ọkwụ 4 nke na nwoke emitina ma ịbụrụ nwaanyị ibulu nwoke nke na nwaanyị emitina ma ọkwụ 4 onwe ndị na-eme ọkwụ 6 basị na ọkaba asọ nsọ ọkwụ 6 na ọkwụ 6 bụ abụna na nwaanyị ayịrọ ma ọ bụla chọrọ nsogbu dị nsọ mma ọkwụ 4 nọdụlụ onwe gị inwe gaba na mmiri. Unu n'anya unu ahụ na ndị mmiri na-ewu iwe too much. Mmadụ dị sivu na-egesi gị na ndị mmiri na-egburu mmadụ ndị mmiri na-ewuru iwo n'oge mana ava agwọ iwo problem na-adị because a na-abụbọrọ ụfọdụ na-eji abụbọ alụsị. Mmiri enwere ilo abụrụ mgbe imejọrọ mmiri isi na mmiri enwere ilo. Eziokwu bụ na onye liche nri na-agụ mmiri ya agwụlele ya na ọka nwụ mmiri. Onye liche nri na-agụ mmiri ga-alụgụlọ nri ya ga-eme gịnị ọ ga-anwụ mmiri. Ị na-eje na mmiri unu n'anya na unu avụ na youth na-anwụ too much ma ọ na-atara anyị ụtọ na youth na-anwụ. Many people na-ebunete from obodo oyibo dịrịle nna ọ bụrụ mmadụ niile bụ alụsị na-egbu ya ọ bụrụ mmadụ niile bụ ọgwụ na-egbu ya. Nwa ndị bụ ibe na-egbu ya bụ nso mmiri ba mejọrọ mana bapụtara efile na mmiri enwere iwe mmiri na-eme mmadụ mmiri nwere iwe na-eme mmadụ because ị na-eso alụsị kịta azị a na-aba aba ị ma na alụsị ahụ bụ ọ na-elikile bụ mmiri
nke ọbụla pụtara akpọ onye eze nwaanyị, ọgwụ nke ọbụla enwetara akpọ onye eze nwaanyị, ka enwe amalị na ndị mmiri na-egbu mmadụ. Ndị mmiri dị powerful. Ndị mmiri dị powerful. Eze nwaanyị anwụ ya n'anya a na-eje ebute nke bụla akpọ onye eze nwaanyị nwere nke ya abịa o bulu ike dị na mmiri ka ejele nwa achụwala aja kpebe ekpele dị bife wee nweta something na mmiri nwa wegote n'ugwu enu ibe anwa edebego ibe anwa asọ edewe azọ ya bịa ị na-abụ ka na-akwado ifile na ọbụ ka na-akwado bụrụ ahụ ka na-akwado o nwere ibe dị na mmiri na-adị nnekwu onye na-eme na ịma na bifo oruru alụ ọrụ mmadụ ọrụ iyi agbanye mmiri iyi ekute almost mmiri 7 gbanye na oruru ọnwa alụva ọrụ mmụọ ọgwụ niile a na-agwọsị ọgwụ niile a na-agbọ nwere nke ọ bụ na mmiri ka dị enweta something na-etinye ọnwa isi ike. So onye na-edisivu gị na-asị gị luo na mmiri nke ime ka o jekwuta gị mara amalị na onwe gị ka ị na-awọlị na ọ bụrụ mmadụ ka ị na-awọlị. Ị na-aga na mmiri obi onwe ndị na-emeba luo na mmiri bụ enwere mkpọnanị bụ ogbo ndụ ba nwere mkpọnanị amara ma ọ bụ ọgwụ ka ị na-ejedekwa na mmiri iluo na mmiri isikwa mkpọnanị oruo almost 7 isikwa ya ikpulu ewu inwe kpebe niile ya ekpere ngwa kpecha inwe nwere mma wee tinye ewu na akpịlị ka ọ bụ ọkụkụ wee gburu ọbara wee gbusa na mmiri iwe jide iru mmiri mebicha iru mmiri a na-acha red ka ibe na-azị ọ dịka ibe abịala na-egbulu ọgwụ ka ọ bụ alụsị ibe ma ibe ọ bụrụ iburu mmiri na mmiri na nwere onye bụ nya na-enye nri pụtara ka ọ bụrụ nya na-enye nri onye apụta olili kpeli ekpele onye na-ekpele ekpele na-egbugosịrị ọgwụ ị na-anọ ya nwanya nọ na-egbugosịrị ọkụ na mmiri ma ọ na-egbugosịrị ewu na mmiri ụlọ ọgwụ nwere sọntịnị akpụ o nwere osi a na-akpọ akpụ ka ọ bụ ọjị iruo na mmiri ya ahụ ya abịa ka osisi ahụ agwa ọcha onye anwa kpeche ekpele bụ onye ahụ bụ nye na-enye ndị mmiri anwa nri o kpeche ekpele niile ọ ya ekpe tinye chuga tinye fanta tinye chivi niile mgbe ya ka ndụrụ meche ị na-anya ọnwụrụ ọkụkọ ọnwụ ndị ahụ tụna na mmiri ọtụna na mmiri o nwere nke ọya agbagbu ọkpụrụ ọbụla ewu ka ọ pụtazịrị o eji eli dị olili ọnọdụ na ụdị olu na-akpụ anwa osisi anwa na-akpọ akpụ ogbuo dị ewu ka ọ bụ ọkụkọ anwa oji anọdụ ebe a eli olili ị na-anya ewu na ọ na-egburu ọkụkọ n'ime mmiri. Yutu na-anwụ tata bụ mmejọ na-emejọ mmiri. Yutu na-anwụ tata bụ mmejọ na-emejọ mmiri. Eze nwaanyị na-ewe iwe na-ewosi iwe ike na-aba mba na-abazi mba ike ọ bụrụ ịmara amalị atata. Yutu na-anwụ today bụ mmejọ na-emejọ ndị mmiri. A na-agba ndị mmiri ọrụ ahụ na-emebi iru mmiri iji abụọ ya na ọya bụ nwere ọbụla gbuche ọgbakpọ na ana gbi ma ọ bụrụ ozu ka ị na-ahụ na mmiri ị bịala ngwa ozu na mmiri ka ọ gwazụkwa na mmiri ka ị bịara mgbe gboo nna gị ma agwara gị sị gị na ndị mmiri bụ ilu na mmiri gbakpọ na ị na-agbakpọ na anị ọka ndị mmiri zaga okike na-eme ka ịchụpụ ndị mmiri ka ị na-eme iche ka ị bịa ka ị mara ọkụke na-anụsa ndị mmiri ịbịa na mmiri gbaba mkpọ na igbucha anụ na mmiri mebicha iru mmiri gbakwa mkpọ na na-adịa mala amalị na ndị mmiri na-ewosi gị iwo ọ bụ niile eme kwụsị atata na ọ dịrọ mma ọ jọrọ njọ ije na mmiri ka eji eje na mmiri bikos na ịbịara nlekwa ọgwụ na ebe bịara bụ na mmiri iluo na ibe ọgwụ mee ibe ọgwụ ya na-ekpolu onye nọdọsị na mmiri nwere ilo ka m gwuru na mmiri nwere ilo ị na-asị na mmiri nwere ilo bụ ilo na mmiri mee ka o jikwụta gị ịpụta mbọsị eke ihe eje mee ive zilezi na mmiri ilo na-evu nne ịgba mmiri ọrụ ahụ ịgba ya ọrụ ahụ ọgba ga ọrụ ahụ mala amalụ na ovu aka lụta mmanụ ozu ọrụ ọnụ ive na-anwụ yutu na-anwụ na malụ na amalụ unu jesi na-abịa jegbuo na-abịa mma bụ na mmadụ na ive na-ebutelu ive niile a na-eme na bụ na mmiri ka o si. Nne nwaanyị na-ewosi iwe na-ewosi iwe ike. Nne nwaanyị na-ewe iwe na-ewosi iwe ike. Iluo na mmiri ibu n'ụzụ ka iji ma ọjị ma ibe niile iji iluo na mmiri kpeche ekpele that ewu ahụ ị na-egbu na mmiri ọ na-akwa gị ụta
ife nwere ewu ka ọ bụ ọkụ nwa bịa na mmiri na onwere ndị mmiri mere gị ji nwa bịa inwere datin ịmara ụdị na-eji nwa atụnye ebe niile anwa mbụ nwere otu atụnye ọkụkọ tụnyekwa ewu na bala nwa gị ewu gbagote na ọgbasara gị mgbe ahụ etu ala ndị mmiri enwegolive achọrọ nwe na arụ ya ma amagoli nweta olive ive nwetara ị na-egbu ọbụla na mmiri ibu alụsị ọ bụ alụsị ka ịbịalụ nkwado ịbịalụ nlekwa ọgwụ o nwere ọya bịa na mmiri obulu ntụ ebe ilu ha na-ewu na-emu ya ntụ ebe kelibe dibịa dị agbalịdalị gị ahụ agbatalị gị na ilu na mmiri nke mụ ya ntụ ebe ka anwụrụ pụọ n'ọgwụ ka a na-amụ ya ntụ ebe na aja alụsị ka a na-amụ ya gịnị ntụ ebe ọ bụ na ị mara ya malite ata ije na mmiri bulibe na ịkwa na mmiri kpechebele gwa ya na mmiri wụ arụ gị gbagolo ugwu elu agwara gị sị gị na dibịa na-agbalị gaba na-agbakọ n'uche gị dibịa na-agbalị gaba na-abụ uche gị ọ bụrụ iwu bụ na dibịa okwuchiri na oyi egbugbu okpuo ikwefie ihe amara ihe ọ bụ nye na-eme gị maka na ọnwụ na-egbu nwa nkịta na-ekwerele ya n'ụlọ isi nsị agwa m onye na-egwu peses pọwa mmiri na-enye ego mmiri na-agụrụ agụ agwara m ụnụ mbụ sụ na ego ọgwụ bibe na-agwụ agụ ọmụ peses pọwa ana m eme ebe ọgwụ ana m agbokwu ọgwụ mana mmanya mere nwa m bụ eziokwu mmekwuru na ibe nwebụ eziokwu ịbịa na be m ihe abụ ibe ndị mmiri ana m eje na mmiri mgbe ọbụla eke na abụ anọ m na mmiri ibe anyị na-emebukwa eje ha dị mma anyị abịara ka anyị gbuo egbu na bịara ka anyị zaa azọ be m nwa ana m agba ọgwụ o nwere nke ihe abịa mgbalịda ga-agbacharị gị ava ọbụna ndị otu gị nabatala ọgwụ esetụlụ ndị otu gị aka anyị ekuve na mgba ọgwụ mana agbalịda agbacha ọbụna ndị otu gị sọrọ ọgwụ anyị rapụ ive ọgwụ mma gbakwa gị ịsụkwana ya agbagwo jebe be dibịa ọzọ na mmanya gbọrọ ọ bụrụ na ije na mmiri tata ifile na echi nọ n'ụtụtụ ka ọ bụ na bilion adawo mba onwe na mmiri ya ejeche na mmiri o meche 2 months 3 months before ibe nwa atụ ya onwe ndị na-eme akpọtụ oluchibe ọpụta echi nọ n'ụtụ mgbe ya kpọtere ọpụta echi nọ n'ụtụ kpọọ gị na fon brọda na mekrọvụ 3 million na akaụntụ m na ana m ajụ ndị a na-ajụ dibịa nwe ese dibịa nwe ọ bụ ọgwụ ka ọ gwọọlụ gị ọkwazikwa aja ka ọ chụrụ gị nna m njebe pastọ asụ na nwe ndidi na onye nwere ndidi na-ele azụ mkpo unu loze na nke dibịa chụrụ na aja zụdo eji adịlụ unu mma ụna asị na dibịa egwowo wayo within 2 days na unu ebutere bilion mana aja ka ọ chụrụ unu kpotụrụ unu chi unu ka ibe dịlụ unu na mma o mehụrụ izu o mere ọnwa ọ bụ na ọvịa ọnwụ mara amalụ na ekwetara alụsị na alụsị ise ana alụsị na-edubege gboo ị na-eje na mmiri kwụba aka gị ọtọ dị asọ ịbụrụ nwaanyị ịnọ na nsọ jebe na mmiri ị nwere ike ị na-ana pịa ịnwụ ọbụna azident gbuo gị asị ọkwa onye jechara na mmiri kele ndị mmiri jiri mee gịnị gbochi azident ahụ ịbịala mgba ndị mmiri ọrụ agwụ ị na-asị ndị mmiri ka agba nwaanyị kwodo aka gburuo oge ana mana ị bịara iji nwa aka bịa bụ nwa ka ị bịara na ị bịara mme gịnị mkpe ekpele nọ ka ị maliba nwaanyị nọ mma bụ aka ka ị bịara ị na-eje na mmiri ka eji eje na mmiri jee na mmiri ka eji eme gịnị ka eji eje na mmiri ka ị nwa mee gịnị ka ị nata ngozi unu ebelivu na esoso pastọ unu ebelivu na esoso dibịa na mmadụ ji aka eme gịnị ejela onwe na mmiri mmadụ ya nọkọtala idis lọnlọ dị aṅa onye ite ọtọ mee gịnị gava na mmiri olosotụrụ ndị mmiri ọ bụrụ dị na dibịa gbalị haba ma dibịa gwọrọlị ọgwụ n'onye ji aka lọ nlọ obi esi ya ga na mmiri ọ ga na mmiri ibe adịla na mma ọ bụrụ ibe nne bụ na dibịa alụlụ gị ibe niile alụlụ sabatos n'iru mmiri ị na-agakwu na mmiri ọ bụla ị na-aga na mmiri iyi na akwa blak na-aga na mmiri na-eyiri akwa blak aga na mmiri ịchọ nje na mmiri yiri akwa ọcha kata m asịsị n'ime ewo dibịa onye mụcha ga m bụ onwe ka ọ na-amụ amụ maka na ya nọ mgbe ife dịbara gị mma mgbe ọ amụ ebe a sị na ọnụ bụla ogili asọ ya emecha gịnị kọlịa lacha maka na ogili iji ete ọbịa o nwere ndị na-amụ amụ mgbe enu bụ enu oluzie mgbe enu na-abụrụzi enu
ka ba mụzi ama amụekwaraziba ọmụ onwere chukwu mere onwere chukwu kere n'ụwa ka enye ogbenye iwu nli bụ na onwere onye mmadụ iji onwere ibe iji maka enwe ha bịa ụwa akala aka nwe na-ekwere mvichi ihe evichepụ nwere akala aka mmadụ ihe evichepụ nwere akala aka mmadụ iso usoro gị ọfụma nwere ka mmadụ evichepụ nwe akala aka gị akala aka nwe na anaghị nwere mviche ịpụta ụwa bụ na chukwu na-epụtara ụwa chọva akala aka gị chọọ ibe iji maka enwe apụta ụwa chọọ ibe awa dị ka ime ka ibe agabalị gị na onwere ibe dị ka ịpụta ụwa chukwu agbọ gị n'ibe aka ihe eme ka ibe agabalị gị mmeji onwe m nye example emere m dibia ebu m ụzọ mee dibia gboo 2009 emechara m ya boys na-amụmụ amụ many boys na-amụmụ amụ njile ego bịa na be di bịa na ebe a na-anwụ mmanya nwere 100,000 mgbe enugwu njide nnukwu ego bịa be mmadụ onye mmadụ ekwuru eli ego m because no dibia ka kpọrọ m mana na-eli ego ndị ọzọ kịta kelika iru na ya jideba ọgba m nso nrapụ akala aka nwunye na ya na-ekwere mvicha onye nweta akala aka ya mana ibe bụ akala aka ya mebi ya rapụ ivele ife a na-agbalị mbọ bụ ụmụazị gị ịnụ nwa ya ka nwunye gị nwee ibe ọ na-eli nli akọna ya nwa gị zụọ anụ na akwụkwọ nne gị na nna gị na-emetebe mma boys nwa mmanya bụ ya ndị ọhụ gị nwa mmanya ọbụna iji rọgavele onwere onye tigibe onye mụcha amụ bụ onwe ka ọ na-amụ amụ onye na-echukwu ya ebunye na-echukwu ebunye nwunye gboo mana ọ kọrọ mmadụ na chukwu ebunye onwe na iti aka n'ọgụ agwa m nso na ọgba bụrụ ibe niile ọmụ beses power mụ beses power gwụrụ ọgwụ abụrụ ibe niile emego m ive ọgwụ wel ebe na-abịa ma ọgwụ kalịrị ọ nwere ndị dị ka ọ na-abịa m like this feel na beses power adị m eme na ive ọgwụ mmụ bụ ọgwụ a na-agba m agba mana ibe njipụta bụ ka nna agụ ana m ala ya ka ịbịakwa na be m mgbalidele gị agbachalị gị aba mmalị nke na iyi eso ọ dịle gị na mma sokwenye isi na ọgwụ bịa ka gị mma ọ bụrụ m nwa beses power ya agwọ jee ebe dibịa ọzọ ka agba ọrụ gị ebe evulu ka ị nwere mgbalidele gị aba ọbụla ma gbakpolu gị ava na ma gbatara na chi gị sọrọ ọgwụ mma agba gị agboo ilutukwa ụdị ya mgbalị gaba nwa sị na ọka iji agba ọgwụ na beses power agbọrọ gị ọgwụ na ọgbọrọ ya na ole mala amalị na ọ bụrụ be m ka ị na-abịa na mma ya mere gịnị mma gbọrọ ana m asa bụ mmiri ana m asa bụ ndị mmiri ọvụma ana m asa bụ ndị mmiri ọvụma saa akụ na ude na njeme gịnị njemebi iru mmiri mmadụ agbazi na mgba na mkpọ na ala ilu na mmiri ikpe ekpere na ga ụlọ onwe gị ịchọ ngwa ọgwụ ọbụla ịchọwa ngwa ọgwụ ilu obe gị jee agbava mmadụ ekpudoro gị aka ọbụna ibugotere ndị mmiri na be gị na ọya ibugotere mara amala na ndị mmiri na-egbu mmadụ ọmụ beses power kwuru ịkpọ mechi na mgbakwa gị mgbalị gị isi na ndị mmiri na-egburu mmadụ mpịa ka mgba gị dịrizi mgbagbuo gị mpụta nkụwalị gị anada ten nkụwachagwụlụ gị be ọbụrụ nkụwalị gị bọdị ka nkụwachalị gị malụ na-ezi okwu unu ejere na anwụ ndị mmiri asị ele na ndị mmiri ka ọgwụ si ike ndị mmiri ka ọgwụ dị pawafụl ndị mmiri dị nnekwu ọ dị nwa ndị nwa adị gbụgbụlụgbụ ka ndị mmiri ji dị gbụgbụlụgbụ maka na mmadụ rọve ya ibe nji nwa abịa nke ndị mmiri aga onye ọ sọrọ nya je emeghe nso ndị mmiri ọgbasara m onye ọ sọrọ nya je eme nso ndị mmiri ọgbasara m vidio anụ nwa achọrọ m ka m mee ọ ya dị tu bikos na enwere m time today unu na nwụna vụnọtọwa aka m pụtara ụdị a sinsi ahụ ana m apụtabu ya but ese ibe ajụrụ m dị too much mana mma asasị daties ahụ ajụrụ m a sị na nwata na-aza oku mana ọ na-ajụ ibe dị n'ime ndị onwere ndị mma na-asarọ nwa ndị mma asa na ọbụrụ ibe nne ka dibịa na-asa ọbụrụ ibe nne ka mma asa ọbụrụkwa ibe nne ka nwaanyị a na-asa bikos na otu nwaanyị nọ na iru anyị dị n'iche n'iche ụdị ahụ ka mkpa anyị ji nwa dịcha n'iche n'iche enwere m mkpa inwe mkpa nke gị so na ịjụkwa m nke na-arọ mma mụ agbachapụ na mkpa anyị na nke a kwuru kwuo nke onye ọzọ so unu atana m ụta tupu ị na-aga na mmiri debe anwụ ga-asọ unu na-anwụ na abụ na ọnwụ na onwụ too much ka nkọda nke mmiri ndị mmiri anụnwa bịa ka mba na gịnị ka mbakwa n'ọzọ
ekenekwa m nke ibe na-emelu n'ibe ana m abata ka m gwa unu okwu ọzọ ka m gwa unu nke mmeji na-asa unu okwu nwe ovu na mụ na-abụ onye nke nwe ọ na-ede ka o ji kwute anyị ka mụ zaa anya ese nke mana mmasị ese nke ya bụ ihe nwetu break nwaanyị mmasị ya na mana agbara agwara m nnọọ tata bụ taa Ishi bụ akụkọ onye na-alaik resembles bụ wado anyị na-arụkọ mmadụ ego ma nwere anyị na yo iwe nke anyị zụrụ anyị gwara nnụsị nnọọ onye emeli ive ọla elie anyị nwelie ive anyị na-anara mmadụ ego agba emeli ive na-emekpu ive niile ọla ele ive anyị mere gị gaala gị cheta anyị ana m asọrọ gị nye m 10 naira gị nye m 20 naira ive nwere zulum tuvuo m nwa besespo ma ngụ nwe tuvu na gịnị ituvu n'okwu ọnụ m nwere okwu ọnụ m mụta ive ekene m nkene ive na-emelu n'ive ekenekwa m nwoke kene nwaanyị kene ihe na-ejeli Igbo ozi biko ebe onye mecha vidiyo nyere anyị aka na subscribe kwa na this channel nyere anyị aka ị na-agbakwa notification biko isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ biko anyị tiwe okwu ahụra wee na-adịkwa ọdụ na-asị biko n'udodododo ndolo ka ịmakwa na ị na-eje na mmiri bụrụ onye mmiri bụrụ ihe ọ bụla na-eme maka mmiri biko gbakwanụ mbọ ka unu hie asaa n'anya gbakwanụ mbọ ka ị gbasa vidiyo gbakwanụ mbọ inyere onye ọbụla aka ndị ọbụla sị na ha na-eme ihe mmiri ka ha mụtakwanụ mmalụ nke ha ya eme ọ ga-amalụ nke ha ya eme ọ ga-amatakwana ihe ha ya na-asọ nsọ in as much as na fake dị original dị mmadụ na-eme ihe mmiri unu si na fake enwe ndị na-eme ihe mmiri bụ original biko for them not to corrupt the original gwakwa ndị ahụ na-eme ihe fake biko ha mewu ya ụzọ ziri ezi ka ya bụ efe wee na-aga ọfụma ekene m Igbo niile ekene ihe na-ejere Igbo ozi biko anyị enwenụ mgbe ọzọ na-echa vidiyo anụ subscribe bụ notification gị drop your comment na the comment section like one of the video share ya ka ya vidiyo wee sorokwa na-aga viral ekene m Igbo niile ka anyị enwenụ mgbe ọzọ